Okay, it's on a chime protest. Yeah, we are trying to. And we are going to organize. We are trying to organize 1 million man march. 1 million man march, which is looming now. And if they did not take, if government did not take action, 1 million man march is going to take place any moment, and that is it. And it's very, very sacrosanct. Umunamundi Igbo. Ndị anyị na-aba bụ ndị ogbogwu Onitsha. Ndị a bụ ndị concerned members of ogbogwu Traders Union ogbogwu Onitsha, Anambra State. Ndị bụ ndị ogbogwu. So o nwere ihe ha chọrọ ikwu, o nwere ihe ha chọrọ izigara Governor Soludo, and o nwere ihe ha chọrọ ka ha gwa ndị Igbo. Ọ bụ ife mwute, and I pray that Governor Soludo ga-eneba anyị n'ife a. I will not say much thing. Kind of from them before we go into I want to concern members of Ogbogwu Traders Union. Ọ bụ ihe mwute nyere ndị concerns of Ogbogwu nọ n'Ogbogwu na anyị na-enwe nsogbu na appointee chairman etinyere anyị kemgbe 4 years now. Ihe anyị nwere one appointee chairman under ọdịrazị anyị mma na-arụ, and o kwuru na maka na Soludo our governor Soludo Nwambafo bụ nwanne ya nwoke were nọrọ ebe ahụ ketika kọmitii ya da last 1 year etinye onye ọzọ, and ya ketika kọmitii na-eme ibe eme ka peace eme election. So anyị need election na Ogbogwu anyị ka anyị nwee election. So na ya our problem. So bịa mere anyị election na Ogbogwu. Number 1, onye bụ tax collector revenue Ogbogwu etinyere anyị bụ Chuleta. Na ọchịchị ya ka ndị na-adakọ bịara main version go more than 100 and something trucks counterfeit and fake drug, and according to governor mgbe ọ bịara o kwuru sị na ihe ebutere na Ogbogwu karịrị ọka ite. So after ka ebuchere ihe ndị a niile karịrị ọka ite, ọ ka arapụkwara nwa amadi ahụ a na-akpọ Chuleta, ọ ka nọrọkwa dị a, and ọ Chuleta nọ dị a, ihe niile abatacha na Ogbogwu under his own watch. According to him, ka this counterfeit and ihe karịrị ọka ite bata na Ogbogwu after karịchakwara ihe n'ọrụ niile a, ọ ka hapụkwa ya dị a, ka edi niile oji ka o ji ka hapụkwa ya dị a. So na ọnọdụ a adịghịzi anyị mma, and ọ na-ana anyị ego wash night, ego ọkụ, other revenues ọ na-ana anyị. Anyị sị ya mee akaụntụ, ya sị na ọ gaghị emere anyị akaụntụ, na ọ bụrụ anyị nwa nyere ya ọchịchị, na ọnwụ ndị ọka nyere ya ọchịchị, and nọ ndị ọka ka ọ ga-emere akaụntụ, mana ọ na-abịa na-ana anyị ego. Nke ka ewute anyị bụ emechiri ime ahịa anyị 3 months and anyị nọ n'iro. Ozugbo emepere ime ahịa anyị, ego sekuriti anyị na-akwụ 300 naira per 1 month, ya bịa ozugbo mee ya increase to 1000 naira. Mekwara anyị na ọ bụ force na anyị ga-akwụrịrị ya. Anyị na-asị ya eleta anyị esi nọrọ n'iro, and na ndị amị nọ n'ime ahịa anyị more than 2 months. Ndị amị tere n'ime ahịa anyị, sekuriti ọ na-akwụ ụgwọ nwere mgbe a na-anọ n'ime ahịa more than 2 months, and ọ bụrụ ya nwa ji agbata ndị sekuriti ahụ, ọ akwụ eke ji agbata ndị sekuriti ahụ. Ya bịakwa n'ime na-ataza na anyị akwụkwọ sekuriti 1000 naira. Agwa ya sị ya mba na ọ dị too much, na anyị nọrọ ihe mgbu wee pụta ya na adị 300 naira ọ na-ana bụ ka anyị kwụ ụgwọ ka wetara ndị sekuriti. Ya mme kwechiri na anyị akwụrị that 1000 naira. Asị ọ na ọ ga-ekwe omume, gwazie ya na ndị ka ọ na-ana ya ana na ọ ga-emeziri anyị akaụntụ ya. And our problem anyị nwere n'ime ahịa wụ na anyị nwa ndị nọ n'ime ahịa anyị adịgo tired Chukwuleta. Ndị ime ahịa chọọzi Chukwuleta. So biko Governor Soludo anyị na-ayọ ga ọ bụrụ ahịhịọ, anyị nidiri anya ga-emeta ihe ebe ahụ after election Anambra State emere Ogbogwu election, anyị nwee elected officer na Ogbogwu. Biko ndị be anyị ekelekwa m ụnụ. Kele ka njọgụ other people chivulachi before how many years or how many months ka ha na-anọ were lituo? Other people chịrị achị wee ndị nọrọ 6 months, wee ndị nọrọ 1 year. 6 months or 1 year? Wee ndị nọrọ 1 year. Okay. Under Gatica. Okay. Akwa vote ka ọ na-atụ? No, under appointee. Okay, under appointee. Mana onye nke a akwụnụ m ndị Ogbogwu ghọtara ya? No, appointee ka ọ wụkwa. Ọ Soludo, Governor Soludo tiri ya dị. Okay, Governor Soludo tiri ya dị. Okay, nwanne Soludo ka ọ bụ? Okay, how many years? Okay, only so for one Soludo. Okay, how many years gone on now? 4 years. 4 years gone ahead. 4 years gone ahead. 4 years. Hi. And if I blow news and make Mba. Okay, and on one bụ ndị Ogbogwu achọziri ya. Anyị achọzi ya. Medicine the last. Head for the nation. Medicine the last. Head for the nation. Head for the nation. Medicine the last. Stop justice for Ogbogwu. Stop injustice.
Justice for ogbogwu. Stop injustice. Stop injustice. Justice for ogbogwu. Biko ndị be anyị mba ụwa niile ndị Naịjirịa ndị Anambra ya bịa tata ka anyị kọwalụ ndị mmadụ na ndị na-ebe atata bụ ndị ogbogwu concerned citizens traders association ndị na-azụ ahịa na ogbogwu Onitsha na-azụ ahịa dị mma eji marafa n'ọnụ Igbo ndị na-azụ ezigbo ahịa eji mara anyị were ya bịa ka anyị kwụ ya bịa ka anyị bee akwa kọsalụ ndị Anambra kọsalụ the governor of Anambra State kọsalụ ndị Nigeria what is happening ogbogwu since ndị NAFDAC bịara 6 months now ka NAFDAC bịara ime ahịa ngosi ahịa ndị ogbogwu niile without our notice or bịa si anyị bịa mara ihe mere nothing ha bịa mmebi ihe niile dị n'ime afịa bukọrọ pụọ anyị na-ama na-ejikwa nwaanyị sinsi emepe ime afịa problem anyị nwezi bụ the person nọ n'ime ahịa bụ onye kwesịrị ịnọchite anya anyị n'ime ahịa bụ chairman ogbogwu afịa bụ Chukwuneta Ndubuisi bụ nyanwa bụ the main person na-achị ogbogwu na ihe anyị ji wee sị na ọ dị incompetent na ogbogwu bụ n'ihe niile amenụ ọwụlọ mgbe o ji jee na any media jee defend ya ogbogwu ma nwere ihe anyị mee so na ọ na-efesi nwudi ma press o nwere ike ifesi any interview a na-ajụ ya ka ọ bụrụ na ọ defend na ogbogwu so ya wee na-ewute anyị nne anyị na-edigwe ya na-ama na-eji ụwa anyị ọ batakwazịa n'ime anyị wee welu multiple taxation wee ya ụtụ dị iche iche wee tinye ebe ndị na-azụ ahịa nọ n'agbanyeghị na anyị gbakọtara azụ ka anyị jiri nwayọọ wee bido ụwa anyị o wee press some tax ebe ndị ogbogwu nọ kedu tax dị ihe ahụ let me start from the security anyị na-akwụkwọ security 300 naira per month emepezi ogbogwu mee ahịa 1000 per month times 3 months anyị nọ off market ndị NAFDAC bịa n'ime anyị so o wee buo anyị aka after ka anyị gwa ya na ya ma ngwa ya ngwa na emecha na anyị akwụ ya nye m anyị akaụntụ aja na baka dọsị nọ ndị steeti gọọmenti tiri ya n'ọrụ nọ ndị ọya emela akaụntụ so wee na-ebute ọgba aghara dị egwu n'ime ahịa ndị mmadụ wee baa na ntamu dị iche iche anyị si na nke a na-apụta ojekwa ndị kọmpanị na-abịa ebutesi ọgwụ n'ime ahịa na-enyere ndị mmadụ aka ka ọ bịakwazi na owe ụgwọ a na-akwụ ị na-eyie anyị na-akwụ 360,000 na-eyie all the companies nọ n'ime afịa company a dị almost 700 and something companies dị n'ogbogwu Chukwuneta bakpuo n'ime without dialogue without meeting without notice or press here that levy n'ebe ndị company nọ from 360 to 600,000 which is all again ndị mmadụ anyị ji receipt evidence people need evidence anyị wepụta evidence ya n'ọdịcha ọ bụrụ ihe eji egwu so anyị wee na-ewute ndị mmadụ n'ogbogwu esikwa na nke a pụta kọrentị na ojekwo ndị baro anyị ma na gọvanọ anyị bụ ezigbo gọvanọ anyị bụ His Excellency Oluwatu Egwu si na aga na-anazi ndị obele petipeti biznes ego tax ka Chukwuneta batara n'ime ahịa na ndị baro ka ha ga-akwụ ya 2 million ọ na-abụgo ha 33,500 last year earlier this year wee gonye ha uniform na 3,500 each times 500 barrels nọ n'ime afịa nke a bụrụ ha na-erezi ochiazi azụ kwapa ha ga-akwụzi 2 million naira so 2 million naira na-erezi doz anyị na-ekwu ka anyị ma na-eji enekwa na latest one wee jekwa ndị na-ele nri nọ n'ime afịa nọ na corridors eji zuru 30,000 wee esi nri eme ihe indomi wee na-enyere onwe fa aka ndị dịfa nwụrụ anwụ ụmụazị enwere nne na nna ndị na-achọ enyemaka dị iche kama ha ga-eje na-agba akwụna kama ha ga-eje na-eme ihe ọjọọ dị iche iche ha decide aka ha bata ime afịa wee chọọ ihe ha na-eji wee na-enyere onwe fa aka ka Chukwuneta praise 4,000 naira each na ha ga-akwụ anọkwa na shọpụ ọgwụkwọ nke nọ na lock-up shop ọkwa outside the corridors ka a nọ na-agba mgbe wee na-anafa 4,000 na anyị ji evidence ya with receipt ọ na-ekefa n'ime afịa so anyị wee nọkọ ihe niile ahụ wee gwuo na chairman na-achị ogbogwu bụ Chukwuneta a ga-achịzi ogbogwu wee na-azị ka gọọmenti gbatala anyị ọsọ enyemaka anyị na-ayọ ọsọ n'udo biko na-agbatala anyị ọsọ enyemaka nke taa nke echi ka ewepụla anyị dịsị nwa amadi ya etiri na anyị ma na steeti gọọmenti na restore administrative why NAFDAC na bụ regulator ka ọ bụkọzi na ahịa anyị na-azụ bụ ahịa ọgwụ wee ka ọ dị nọ under federal government list so n'ọnya ka anyị ji ayọ na gọọmenti biko ka ha bịa nebaga anya n'ọgbọgwụ nke taata nke echi anyị na-ayọ ya ayọ na-ayọ gọvanọ Soludo na mbọ niile anyị gbago sofa ihe niile ka akwa anyị wee baa ya ntị na ọ wọrọ nke ọnụ na ọ wọrọ nke emere eme anyị wee na-asị ka anyị yuzo through this media ka anyị mara na ọ ga-abịa ntị
ka Anambra steeti niile n'onu anyị ka Nigeria niile n'onu anyị ka the whole world n'onu anyị at large ka ịgba na oge owe mkpụrụ ọ ga-amịtala anyị and ọ bụkwa na ekwuchi okwu a na ha emere ọnụ enwekwa any option than me move a protest n'ime ahịa anyị ga-eme 1 million protest 1 million march protest any moment from now na ọ bụ na gọọmenti anụrụ onu anyị so biko na ya anyị na-ahịa ka gọọmenti bịa gbata ọsọ n'onu anyị even the office of the SPAC bụ special advisor to governor on market matters bụ ihe zodo this case anyị ọkpa ozodo akpa up to date so anyị na-ahịa ka gọvanọ himself jee jụọ ajụjụ gbasara this office of a SPAC be a special advisor to him on market matters kedu ihe na-eme n'ọgbọgwụ nke taa ga-eji anyị na-ahịa ka gọvanọ jụọ the chief of staff what is happening n'ọgbọgwụ maka na all these people they are aware what is happening ya jụọ SSA ya what is happening n'ọgbọgwụ nke taa nke echi ka o wee baara anyị uru n'ọgbọgwụ dị ka ihe nọ na time bomb sitting on time bomb na-ajọ to explode any moment from now. I think I will rest my case here so na ọ ga mba ụwa n'onu anyị medicine dealers health for the nation Medicine dealers. justice for ogbogwu Stop injustice. stop injustice Justice for all. Okay, biko ka njọ ga-ewe n'iwe ịsị na ụlọ abịago ziga ozi to gọọmenti ka ha mara ihe ha ga-eme destin mana ha gbasịrị nkịtị upon ụnụ na-complain ha gbasị nkịtị. Yes. That is the kind of country nọ n'ime. anyị agago meeting jego ma local government chairman nwee peace talk report everywhere ka ama what is going on Ha gbasị nkịtị. What happened in the Ha nwere ike country ịgbasị nkịtị because our governor tilo onye anọ Yes. and which is very bad. Yes. Which is bad. Anyị na-awụzi silent n'ime anyị. na-anwụzi silent n'ime afọ maka ka gọvanọ Soludo tiri ebe ahụ so na complain elu na nothing will happen because onye na-achị nụ tiri ebe ahụ so which is not good. Governor Soludo need to do something about this. Yes, ọdụrọ mma ọ bụla because of na Governor Soludo tiri n'oche ọ na-eme ihe adụrọ mma ụmụ mmadụ na complain to gọvanọ emechie ọnụ keep silent and mgbe ife ga-emezi na onye ọ na-apụta asịba lụmata na onye abụghị your brother lụmata na ọgụ tirie lụmata onwe ike ọnọ on your party ijeji because of na agụ na-adụ close na nwanne go ife ebe ọ na-eme ife ọjọọ ndụ mmadụ na-ebe akwa na complain n'ogo something ịgbasị nkịtị na because of ọgụ tiri ebe ahụ ọ dụrọ mma. Medicine dealers. health for the nation Medicine dealers. health for the nation Health for the nation. medicine dealers Biko, I was one of the concerned members of Ogbogwu Traders Union. Na-enwe mwute n'ọnọdụ anyị nọ n'Ogbogwu. Mgbe ndị NAFDAC batara Ogbogwu bịa mee invention, ebucha ngwa ya niile. A wee taasị anyị na anyị akwụ 700,000. From 700 eme increase to 900,000. Anyị ụfọdụ kwuru. Emechaa along the line. Enwe issue. Ụfọdụ akwụghị ọzọ ụfọdụ kwụkwara kemgbe onwe m kwụrụ nye m kwụrụ 900,000 naira receipt ad with me my son kwụrụ m ya 900,000 naira atọ m kwụrụ na shop m receipt ad asị na ihe ebutere na shop n'ime ahịa wo counterfeit and fake drug emechazi at last even ndị na-achọ ọgbọgwụ mechaa ji ọnụ ha na-ekwu na enwekwa fake ebutere na ọgbọgwụ na ọgwụ niile eburu na ọgbọgwụ wo original gọvanọ ọ na oburu ọnọ mba ha ji ọnụ ha wee kwuo ya mana ụwa problem wụ ka eji tazizi ahịa iji akwụ 700,000 to 900 to 1.2 ka ihe reason eji weta aside the money anya na and ọgwụ niile ha eburu enweghị ebe afọ agba ya ọkụ number 1 ego a nara anyị ama the reason why eji nara ya ego a ya number 2 and number 3 ata ka a nachikwara ya ego a anyị nwa abatakwa ime ahịa na-ebe akwa na a nara ya ego niile a anyị na-ebe akwa ma ụmụ ogbenye enwere ndị nọ na shop na-enweghị ngwa ahịa ruo 700,000 naira enwere ndị jeje bie ego kwụọ ụgwọ a mepezie shop ha enwezi ngwa ahịa ha fụrụ onye afenti ozugbo Yes, because afọ m onye afenti ozugbo ndị nwere buru ibu fenti ozugbo o jeje bite ego kwụọ ụgwọ with hope na ọ ga-afụ ngwa ahịa mepe shop ya onweghị ngwa ahịa ọ fụrụ ofenti ya n'elu ya ka anyị nọ batazie ọgbọgwụ ozugbo kpamkpamkpam chukwuleta keara ya ụtọ anya kwụ 300 to 1,000 naira so ndị ọgbọgwụ nara ihe mwute anyị na-akpọ gọvanọ Soludo ya biko ya bịa anyị akwụọla ụgwọ severally ma even chukwuleta kwuru as far as na spar the consign o kwuru ya na as far as na spar the consign na enwere ihe ọbụla anyị ga-ekwute ga-eme ka ọ pụọ n'oche a because na nwanne ya bụ gọvanọ Soludo tiri ya and spad nwere ego ọ na-ebinye office of spad ọ na-ebi ọ na-finance ha with millions of naira and permanent secretary o ji onye ya wee kwu ya wee gwa m sị ma as far as na ndị a dị consign na enwere ya ga-ekwute ya so anyị na-ata afụ na-akpọ gọọmenti na-akpọ ụwa mba ụwa
ka ọ nụfụ ihe anyị na-afụ n'ime ahịa na-efe adọrọzi n'ime ahịa biko gọọmenti gbatara anyị ọsọ enyemaka unu ekwere mgbe ihe ọzọ ga-eme ka ọ nụbịa sị nwaanyị ihe ndị a ji wee mee ihe agwa elekshọn ka a na-achọ ime gụwa gọvanọ nọkara 4 years mana ihe mere Ponti na-achọzi ịnọkara 4 years chekee ya ma ọ bụrụ gị ọbịa ga-adị gị mma n'ọhịa ka anyị jụọ gị gụọ elected na-achọ ime elekshọn gbaa na 4 years gị mana onye mere Ponti ka nọ n'oche imere Ponti ọ ga-anọzi 8 years ebe ahụ ọ mere elekshọn ndị nke dịba na ọwụ highest one year sitụpụsị ha pụọ etinye onye ọzọ mana ya nidiri ụgbọala abụ elected ka anyị nidiri na ọgbọgwụ anyị achọ ọzọ Ponti biko onye nsị ka m kwuo aga m bụkwa nwanne ọnụ ugo 1 2 3 udo dịrị ọnụ. Justice for Ogbogwu. Stop injustice. Stop that injustice now. Justice for Ogbogwu. Because we are the medicine dealers in Ogbogwu, Onitsha, Anambra State. We are concerned members of Ogbogwu Traders Association. We are here to tell the world our problem, the problem we are having inside the market for some time now. The person that the governor gave us as a chairman, we don't understand anything, which the world knows everything, what we passed through with the NAFDAC some time ago. We are in bondage, we are suffering, everybody in the market are complaining. We didn't need him again, we are begging. We all here knows the importance of health. That is why we are fighting for this. Let us have peace in the market. But the chairman, so-called chairman, and his brother Soludo that elect him over there, they don't want to do anything. And we don't want to take action. We don't want to do anything stupid. We are following everything by law. But we are tired. That is why we come out to express ourselves to the world. My name is Charles Okol, Akaji of Owan Niziogo. Thank you very much. Medicine dealers. Head for the nation. Head for the nation. Medicine dealers. We are concerned members of Ogbogwu Traders Union. As a matter of fact, Chukwulota and the and his executives, right from the inception of the administration, have actually committed atrocities against the masses and traders of the market. Some of these things were, one, he actually extorted the traders, ranging from electricity bill and transformers. He collected the sum of 100 and something million naira as a form of extortion, which is against the NEC rule. It is the prerogative of NEC to provide electrical installations to the people who are consumers, because the consumers were actually paying VAT. What is VAT? Value added tax. And what he did, he single-handedly now imposed a levy against the traders of the market. And that is another problem. Now, at the session of his administration, Chukwulota and the Business Executive dissolved the forum of line chairman and secretaries forum, who are saddled with the responsibility of doing what? Resolving internal mechanism in the market, who are peacemakers. That is true. The next one is that Chukwulota himself now increased the payment that were being made for security levy from 300 naira monthly to 1,000 naira, which represents 350% increase, which is against the will of the masses. And based on this, we have actually complained to the people of Anambra State, precisely the Anambra State of Assembly. We have written a letter to Anambra State of Assembly, petition, Anambra State House of Assembly, the governor, to let them know the high-handedness of Chukwulota, Libisi, and his executive against the masses of Ogbogwu. In respect to this, we are now appealing to the governor to remove him and forthwith, based on this way compelling evidence against Chukwulota and his executive. Thank you and God bless you. It's not only 300 and something thousand naira in a year. Companies. Yeah. Okay, now you're gonna go now. 600,000 why if you do that? He has actually refused to give account. Based on Freedom of Information Bill enacted by the then President Goodluck Jonathan in 2011, we have actually written to him or through oral and the petition asking him to render an account.
but he refused. He said he's only accountable to SPAD, and the people at Oka will be able to ask the governor and the people to know what is happening in this regard. Other people civil I want this kind of thing, man. Oh no, joy had to answer one of my life. They rendered the account of the stewardship periodically. 3 months, 4 months, 6 months, and then anything they want to do, they carry the people along. But in this instance case, nothing like that is existing. And he said that there is nothing we can do as far as Soludo is concerned. Soludo can never remove him. No matter what he did to us, that Soludo and SPAD, that they are at his own support, and that nothing will happen. So we are now appealing to all the whole parasata, the government agency, all the concerned people of Anambra State, all the stakeholders to come to our aid and save our soul in Ogbogwu market. Ogbogwu is bleeding. There is no peace in Ogbogwu. He should be removed for peace to reign. Otherwise, there is bound to be what? Breakdown of law and order in Ogbogwu market. Okay.